Ụmụnne m ọ na-ehokwerechi ọnwa nọ nwa nwa mba nnọ awụchasịala na m eyi ka m ghara m igbu oge ọnụ ụmụnne m ewụrụ nwoke eji nwaanyị bịakete ka ewụrụ nwaanyị ji dị bịakete ọ na-ewe ọtụtụ oge iji rụọ ụlọ mana enwe ihe ọ na-ewe iji butuo ya ụlọ kposasa ya. Yes, ana m otu nwanne anyị nwaanyị kpọm na fon si m nwaanyị mba nọ m za ya sị m na ihere emegbuole na die ya na-ebi n'ụlọ ya na ya born n'ime marriage of 12 years na die na o mejụsachana ya oyi mekasa ya na die mana ya wụ onye ihere die mana ya wụ onye ihere ihe ọbụla wụ ihe ihere ya anaghị withstand onwe ya na ya na-eze ihe ihere ka igwu ihe ọbụla ga-eweta ihere tu onye ya na ya mega ihe tu family ya tu ụmụnna ya to the community to the society na ya ihe ọbụla wụ ihe ihere na ya na-asọ ya nsọ na di ya palie ya gịnị na udu ihere uduwa ya hụ gawa ụkwụ ya ji aga n'ụzọ na ihere emegbuole nwa mba nnọ nwanne nwaanyị ikpeghe akwa ya ebe m si ebele nne m ebele ọ bụ ihere ka ikpere mmadụ ga-anwanyere ụlọ ihe ọgwa m ihe ebele akwa ya gaa n'ihu sị m na ya na di ya ebiele ha nọ na n'ime marriage for 12 good years na isi nwa ha na ọ dị 11 years na ya ji ụmụ atọ kemgbe ya na di ya ji biri wekwenụ na ya nwere ike ịga n'ihu agbara ga ṅụọra di iyi na di ya wụghị onye mpiri ọwụghị onye bebi na tule ọwụghị onye na-agbagharị agbagharị na di ya wụghị onye ya na ya ga-aṅụrụ di iyi na ya ga-akwụrụ n'ihu agbara kwụrụ di echem ṅụọra di iyi na ọwụghị onye na-emegheri mana ihe chere ya mahụ na di ya na ọ dị careful na ya mahụ na di ya na ọ dị careful na ihe di ya chọrọ iji ihe ọ chọrọ iji ihe the fact na ya na-ahụta di ya na ụdị awụ na ọ wote di ya chịrị chọ ka ya hụta na ọ pụta na di ya wụghị onye araba nkụ na di ya na ọ onye totoma na ya mahụ ya ebiri witi onye mịṅọ onye ọtọ ụmụ nwa nwaanyị a ekwu otu oshi afụ ya kwuekwe nnọkwụcha ya sị m na ya na di ya nọ otu enyi ya nwoke ọwa dọkara so ha according to him na ha ji ahụrụ nwa na filling station ka ebere agba fuel ka paaki ya moto ka ebe ha gbaga fuel na filling station otu a ka ha si hụ onwe ha tie gụrụ onwe ha tie ha zogbole ya wụ n'ụlọ igwe di ya gbawa di ya kpọọ ya sị ya na ọhụrụ onye n'ugbo ya sị na ya ga-eji azụ ya were isi zere onye na mgbo na onye na ọwa ezi enyi ezi oyi chai na communication n'ogbola na teknọlọji mere ha rọbụ ha zuo ha oshi na ha eluzo contact luzo communication ya kụrụ di ya toge this man ya ọ na-ekwukwana okwu this man ya na-elekwana the man ele ma dressing ya ma otu o shiri kavụ ahụ ọnụ ya gbacha kavụ cha nnọọ ahụ ọnụ ya ka ya abụọ gbaa ebele nọ brown gbaa ebele black ya so onye ahụ ọnụ brown and black elekwana ihe niile na-etogene ya physical appearance ya ọ blend ya gbana nkịtị di ya na-eto this man eto the man na-achịkwara nyara ihe eme ọgba ya sị ngwa ya gaa na kichin biko megbute nri ya sị nsogbu anọ ka ya gaa megbute nri throughout ya na kichin ihe ya nọgawo ezi enyi ka nwanne ezi oyi m ezi enyi ka nwanne otukwene demand akpọ ọsị die nwanne m nọ ihe ya ha agụga ka uri na sitting room ga ha nọ eme ọjọọ ya onye kelekwana eme ọjọọ onye kele na ha just biri na their past ha niile ha discuss that day ihe gbasara ihe mere mgbe time ha yara ke ha mgbe ha girike eme ọjọọ what of this girl ọjọọ what of onye ke ọjọọ onye ajọ asọ anaghị ma n'ọdụ ka mgbe mmadụ si na ala bekee elo wale nwe ihe di ya agaghị ala bekee ọ gafebe ọnịcha ma ọ gakotonu ha abụọ nọ na sitiru na-akwacha achị mgbe ụfọdụ ha ewetu olu kwuo mgbe ụfọdụ ha ewelite olu mgbe ụfọdụ ha achị agwagwagwagwa ya sị ihe kele ụkwa nnọọ enyi gbogbo ka ewe enyi nnọọ enyi past ya nụrụ emememe otu biri enyi ka nwanne dị ma na asị nwanne m ya sị ka eshie nri na ngwa nwoke na-eri ha bịa shi nga ganyere ya ọrịa ya chọọ noise ha eriwekwa ericha nwa ji ohu na moto tọrọ m dipụ from that very day nwanyị mba nọ na ihe mgbo ije nwoke a bịara n'ụlọ ya na o mere only 6 months mana ụlọ ya ga-asachana ruo that day ha pụọ ya hichasịa tebụl si nụkwa nga na-akwakpo ga-emekọrọ kere ọrịa from that day every day this man abịa every day ọ ga-akpọpụ n'ụlọ na ọ bịagide ya eshikatala etikọtara ezi enyi ka nwanne ezi oyi m ya egbewezi ihu a na-adịzi ya mma ya ewerezi ihu mee ka busu ya hụ ya taka ọchacha ihu rụ ka ike isi aboki Dangote tere larịrị elu
ya gbaja ihu soja sacha ihu ya ọ bịa notice na ihu a na-adị ya mma ọ na-abịa ha kwa n'ụlọ ya sị good di ya jụọ sele ihe na-eji ahụ enyi ya nwoke ya agachawa ihu na ego ikele ekele onye na-ekele ha ekele ka mma ya gwawasị otu enyi nwoke na-echabe n'ụlọ na everyday ọ wote ya nyezi ihe because ya gbara nkịtị na thank God na o nwetara the message ọ nọ nweta the message the next chapter ya ga-echape na ọ ga like ya na-eshi otu abụọ ma na-eshi otu abịa n'ụlọ mmadụ ọ gịnị ọ na-abịa ha kwa ihe ọ na-emeziwu ijizi fon adọpụta di ekpoghala di ekparara m dị ma di ekoro akpa di ya nwere ike nụrụ eri ugbu wenye nwoke akpoghala ya ọkwụola aka ọ shirele shet ọ na-eshere ya na-agbachiche ya ụzọ traza ya na-agba etije bet ya ka o tije ka ọ gacha ya sị na-anọkwa ruo otu ụbọchị ya jụwa di esi biko enyi nwoke na oshi na past dokara bịa ọkwụkwọ naanị uhuru na ọgba ya n'onwe ya ka o buru bịa ka o bu a lot of ihe ọjọọ bịa because kemgbe ya na enyi nwoke ji mata kemgbe this guy presence ya ji bata na this house na ọ na-alọta ha ụlọ nwa na ngwa na ọ na-alọta very late na ọ na-aṅụzi mmanya na the other day ya notisiri na ọ ṅụrụ siga ya ma ọ ya ṅụrụ ma onye ọzọ ṅụrụ ya ahụ ga ndụ na ya na-ejighị mara ya n'ime ya na ọ dịkwa ka enyi nwoke nọ obu ekete aramabụ bịakwute from past di ya gwawesi ya ga-aghọta na ya hapụga na the guy na ọ ezigbo mmadụ na ọ dị lively na ọ dị ke na oke ọzọ ya gbanye nkịtị na nwemba nnọmza ihe na ugbo na ya na gị kụrụ m na-awụ the main problem ya kwere kpom na o bidoro last month ka di ya lụrụ gwere nwa ya wụkashicha nkwobi ha tara taa ka efe di estencha ya sị nọkwa o hichara aka na ọ tara na efe ka ọwụ na ochie nọ na gashigogodo mbasị ogodo onye oriela ụdịka mmadụ dị mkpa imeso onwe ya up like this wute mmanụ nri ọwụ gịnị ihe ken di ya sị na hapụ anụ ọcha gwọta isi ewu ga pụpụta ọkpụkpọ na ọkpọta ka ọkpụkpọ ya dapụ ma ọ daa na ahụ ya na data nwere ha bifo emefiri ya na mmadụ gwugo okwu di ya lakpuru n'elu bed daiga gwute fen ntọ sọkwa na oyipụ ya daiga di ya bịa notice na ọṅụ na ọṅụ ya sị chai na ihe ọ steji ya na ugbu a na nwanyị mba nnọọ nza na ya nọzi last month the same last month few days after di ya mesịrị onwe ya up for some days 4 days 5 days 6 days di ya dị restless phone ya ringe ya apụ outside phone ya ringe ya apụ outside mgbe ụfọdụ ọ ga-akpawa isiokwu ya bịa look serious ya mgbe niile ya bịa hụ na something bother gị mana enwe ihe bother gị ya mahụ enyi ya nwoke ha na-eji ekpere ike akpọ ya ọgbụ ụfọdụ ọkpọ ya akpọ ya gwọ ihe ezi ga-anọ ga akpakpagọ ga-ere gị chọghị pik kọl ma elekwana ihe kwuru elekwere bifo ị mara were fon akwụrụ po eji ya sọ gịnị na-eme ya bịa hụtawa na tina enwere ihe gaga on something ọ dị worried and ọ dị annoyed mgbe niile fon ahụ ringe mgbe ụfọdụ okwu enwere steji ọ ga-edete n'okwu iwe ọkụ ọ na-azara kọl ahụ pụwa outside ya bịa hụ na ọ dị restless ya bịa hụ na something rigeri n'ahụ the last call di ya zara wụ aga m egbuziri nwa onwe m mgbe eji mata na something or somebody blackmail ga di ya mgbe di ya jụrụ onye asị aga m egbuziri nwa onwe m go ahead do your worst enyechara m esendela m every I don't have again I don't have ejizi m ego do your worst nọ ihe di ya kwuru mgbe etipụta oro gị nọ ihe ya nụpere ya so ochimo enyi ya nwoke ọrụkwa ka o ji ọzọ bịa ya gbana nkịtị ebe na ọ chọghị egwe ya gbara onwe nkịtị meseji abịa na WhatsApp ya emepe ya ọ wụrụ ma vidio ma pictures ya emepe nụ ya download ya emepe ya ọ wụrụ di ya ebe di ya ṅụgara ara nwa agbọbịa from the ara ị ga-ama na ọ bụ very young girl from ara ya na skin ya ọ dị very young like ụmụ nwa 1920 or thereabout within that age range na ara obere nwa ka na very young ara like that ka di ya eburu kpọrọkpọkpọ ego ọnụ na-aṅụ kpọkọ ya egbe kamera enwetakwana ihu the girl nwa ara ihe o nwetara from shoulder ya nwetacha ahụ enweta afọ ote oshikuru di ya werishi dewa nwata n'aka ka mgbe nwa ọhụrụ na-aṅụ ara mechikwana anya mechi anya were ntụrụ aka ịkpafu bụrụ dị ara ka ọzọ obere ara nwa ọhụrụ agba ya ipush ya ihe di ya mega ara nwa ọhụrụ ahụ dị all injustice considering age ya na that young girl gị hụ aka dị gị na shoulder ị ga mana a very young girl ma ara nwatakịrị mara ma di ya lakpuo n'ara nwa na-aga aṅụ na ihe na-aṅụ ara ahụ ka nwa ọhụrụ eku n'aka n'idiri ara nne ya to survive ọkụ anya egbe nwatakịrị nwaanyị na-arịrị aka n'isi di ya para
were ana kwega na n'obi nwa ọhụrụ nwa ọ ga-amụtali ebiri ya obere ihe nwa ahụ jiri too ada ha nwaanyị ọwọbere ihe just small thing. Ya na-eledie ọ na-aṅụ maka ọhịgo ọnakọ anya egbe na-amacha ọnụ ya na-aṅụ ya na-amacha ọnụ akpacha ọnụ ya ṅụṅụ ya gwapụta ya si bebi ya na-ezuzu ya na-eledi ya lụrụ somebody bịara bịa kwụ ụgwọ isi ya na-ele ihu na-egbucha ya. Ọ ya ka ya lekwara vidio ka nkụ vidio niile ya lere ihe elere ebe di ya ṅụrụ ara nothing else. Ya hụ ha ebe o yipụrụ efe di ya nọkana ya n'ahụ onye aṅụrụ ara onye yipụrụ ngwa ike elu digelu aṅụkwara n'ara ya hụghị ihu ya nọ naanị vidio pictures dị ya na vidio ebe ọ ṅụrụ ara ohe sendịrị about 15 files ya elecha ihe niile a ike agwụ ya agba nkịtị. Onye ahụ send ya meseji gwewesị ya mana by now na ya elecha na ya ahụ na si biko na ya sendịara ya ego na ya nidiri ego ele olu nwanyị a young girl na ihe ya sị ka ya gwa ya na nke a na preamble na nke a na just na nke a na nnu ka etitụrụ ya na other ones bụ makọrị ma time ma bụ good spices ebe enwere showdown na ihe di ya mere ebe di ya gba ọtọ complete ebe ya na di ya mere ihe ha mere na ha mere ya the fact ya hụ that one ya ga-adị shattered mana ihe eji dewe ndị ka ahụ because of ka esi foto ya heart because of ụmụ ya na ya ama ihe di ya na-akọ akọ na elekwa ego lie nidiri na di eso ji ego na o wetara nga ọ gbara weta na ihe ahụ o wetara na ọwụghị ego na ya nwa biko gbagharịa na enidiri ego enidiri 7 million naira ka ya ada na ka di ya wetarala eweta already ma ọ wụ ya na ya ga-epost this video ya ga-epost pictures on internet post kwe ma videos post ihe niile na ya filikwele na ọ gbasaghị ya ọ ya ga n'ihu post na ọ na-emegbute di ya na ya marakwa amara na ọ mụrụ nwa nwaanyị na ya post n'udu di post ihe ya na di ya mere n'internet na ọ ga-arakwa nwa ya nwaanyị ahụ elu di so ka ọ hapụ ịga filie na wit iwe na ya post na ọ di na ọ mụrụkwa na ọ valuru nwa ya na ụmụ ihe ndị na ọ na-egbu imeji ụmụaka gbuo foundation ebe ụmụaka si abịa na ya ọ hapụ ya post na ọkwa nwa ya ga-asọfa ya tomorrow the trauma kwa nwa ya ga-asọfa ya so na ka ọ gbarịa na ya mana o ji the money na ya gbarịa just nye 7 million naira ka ya adịa na ka di ya wetara ka e were hapụ country na ya ga-esend ya ga-delete everything kpakpakpakpa ya kpọwa ya sị nne ya sị na ihe ose nga ọ gbara send in fact na ogbuole mmụọ ya na o were godi ya tige na shoes ya na o doro ya anya na ọ obere nwa na ọ wee young girl na ele otu o si dị comfortable na-eme ihe ahụ mege n'obi ụcha ya na onwe conscience na ọ jụghị otu ya ga-efe na ya nwaanyị ibe ya ọ sị the girl asị ya na madam ya sị na ya wụ ka kpakarịkpọ na ya wụghị onye a na-ekwu ọgwụ mgbe okwu ndị ahụ na ya nwere mission na ya dị focus na ya wụghị onye a na ya onye ya ga-egwa okwu mgbe okwu ndị a na ọ wada ya nwaanyị na enweghị right ịbịa gwa ya okwu ka ya na ọrịa dị ya ihe ahụ ihe echuzi ime ihe ya kwana ihe chọrọ na ya gbara weta the money save those beautiful talks for nwa ya nwaanyị ọ gbanyụọ ya fonu na ntị nwaanyị mba nnọ mza ọsị ike agwụ ya di ya lọtala ya jụwa di ya na onye wụ this girl ọ ṅụghara sendgara pictures ya na ya abụọ ọ gwawa ya sị enweghị ihe ọzọ ọ ga-esendere na awụhụ picture ihe gbasara ịṅụghara na ya dị very very sorry na ya hụghị this one coming na ya nwa nwunye hụrụ but ya hụghị ya na ya dị sorry na enweghị ihe ọzọ enweghị ihe ọsọ na enwere video show down this and that na enweghị ihe dịka video dọta na ya rịhụ that girl elu na ya rịhụ ya elu na ya gaghị fọdụ na ka ahụhụ na ya ṅụrụ mmanya na enweghị any other video or pictures that girl ji na awụhụ naanị pọpị ya ṅụrụ enweghị ọzọ ya jụwa di esi ihe okwuge n'ugbo na-ele ụtọ dị ya na ntị na-ele ụtọ sandra na ntị na the girl na ga 7 million naira na owego ole ka na onyere na-eso ofe di ya gwa esi hapụga that part na ya tụpụrụla ya ọnụ ya jụwa di esi ọ bụ ihe nyere the girl the money di ya gwa esi amakwa na-ele ihe ewu plan ya the girl si enyi dị 7 million naira na ya ga-agbara ga-enye ese were napụta onwe ya ebe o tiri onwe ya na o mechaa na mmadụ eji ya ka mara ma gaga ihu ma gaga azụ nwaanyị mba nnọ nza ọ sị di ya rịọkọtala na m lezie ebe okwu nọ na leta ka ya bịa ghọta that na that girl di ya ṅụrụ ara wụ enyi ya nwoke ya nụtara she from past ya bụ the girl bịa
gwa we that na ihe na ọwụ na nwatakịrị na ọ dịkwa available this and that na ọ ma na ihe na awụ dịka nwa na-akọ ekogheri were nwa anụ tara hand ya over to di ya enweta esiri se picture na di ya dịdị ha wee na this girl sere picture ugbu a na di ya agwawala enyi nwoke si elebe ya te ga-esi enweta dige na ọ through him ka esi enweta dige enyi nwoke na-asịzi ya makwahụ na ihe na one random girl jido even ejiwodo phone number the girl di ya bịa na-ahụtazi na di enyi nwoke ahụ na that girl rụrụ ya na ya bụ ọrụ ga because ọ gaghị asị na such a person ya na ebe ọ dị too close to recent ikpere ebịawa ebe ya na ya bụ ọ na-agaga mma were si ya na ya were mere enwe obiọma na ọ gaghị asị na o jighị nọmba such a girl na-enye nwoke na-asịsị na ya ejighị nọmba dị gị na one random girl na-enye ya nsogbu na-edistọb ya already ya nwere about 2 or 3 ya nwere onwe ọ na-anye nsogbu so mgbe ya connect na etu enyi ya nwoke na enwe na ya amaghị ya fat ya na ọ daveri the ones ka ya hụrụ na dị gị enyi ya nwoke go tụtụrụ gbaịgbaị die na-ahụtazie na enyi ya nwoke na that girl ọrụ ga ya na-eseziri ha pụziri ha okwu na nwaanyị mba nnọmza na mgbota wederela ụmụnne ihe na ugboene na that girl kwuru okwu metụrụ ya ọ sị na ya emekwele na ọ gbasaghị ya na epostuo ya vidio die nna ụmụ ya nọrọ n'ịntanetị na ụdị a na ọ ga-enye ụmụ ya nsogbu ịlụ di tomorrow na ya ejikwana the money ọwụ ya nyana ya this young girl ka ọwụ ya relax ya sie na-epostu ebe di ya si enweghị vidio ke mgbada nọ naanị ịṅụ ara mana ifu ndị ụda na ụdịdị ya ejiri ṅụ ara na ọ bata n'ịntanetị bloggers ga-eri iri ebe di ya si na enweghị vidio showdown na ha agaghị mgbada nọ naanị ara ahụ ya dị very sure na eji ha anya mmanya ya wụhụ onye na-aṅụ dagburie na ya mere ihe ya ṅụrụ ara ahụ with clear eyes na ya agaghị down na enwe ihe dịka going down ya na this girl for 3 times ha hụrụ na enwe ihe dịka going down na ọ naanị vidio ara aṅụrụ aṅụ na enweghị vidio showdown na enweghị ihe dịka going down ya agaghị fọda biko na ụdị eme ya understand ya chọọ ka dis mee marriage ya na ya bụ affect biko gbaghara ya gwawanụ dị ese nedọta ga-eche weta 7 million naira ya were settle na inyekwe 7 million naira otu isi marakwa na enyekwe ya 7 million naira na ọ ga-agawa die na-asị na ya ma na-asị hapụ ya ọchị post ya si post we ya na nwaanyị mba nnọmza na m judele ụmụnne na ya nọ n'ekiti agaghị ihu agaghị azụ na ihere na omegbuoli nọ biko gbatara ya ọsọ enyemaka na enwere okwu dis girl kwuru ọ sị na elekwala anya na ọ dị na ọ gbasaghị ya na mgbe ọ ga-aghọta na ọ gbasara ya mgbe nwa ya nwaanyị chọrọ torutere n'elu di ndị die a na-ahụta ya na ọ ihe ihere na nna amụrụ ya mejụtara onwe ya oyi n'ịntanetị na ọ gara nwa ya nwaanyị ahụ ahụ elu di so na ya gbara ya chọọ 7 million naira wetara ma ọ bụghị ya na nwa ya nwaanyị ga-eso eketa ihe ihere a mgbe oge ruru na nwaanyị mba nnọọ na m judele ụmụnne judele unu na ya amaghị ebe ya kwụ ugbu a na ya amaghị what to do na ihere na omegbuoli na ya akpọrọla ụmụ ya make wegodo mo shi n'ụlọ ya ahụ pụọ because ya na ahụ di ya iwe na ọnụma na-esu ya na ihere mix together na ema what to do di ya na-arịọ ya si ya na ya emeghe that girl nglo na ọ nọchi post ya postu mana ọnwa anwa postu vidio ahụ na pictures ahụ ndị blọga ga-eji eri nri n'ihi na ya wara aṅụrụ aṅụ di ya ṅụrụ ya in a way ọ dịrị des ọ ṅụrụ ya nga aga onye ahụ ya gasịghị nụkwa na married man na dịtị na ihe na ọ dị too much DSC mind na post na ogbochighị nwa ha elu di na m jude elu unu biko na ya amaghị what to do kele nwatakịrị kwuga egbo na ya ga-ahapụ kọntrị and nọmba ahụ ya kpe ọ naghị aga na ikekwa ọ hafụla kọntrị ọkwa na ọ nọ ebe a na ya amaghị ya fat ya amaghị what to do na ike gwụrụ ya na ihe di ya ṅụtara n'ara na ọkwa nna ara ya ebukwa ite ara abụ o mitiri mgbe ara dị ndụ ṅụgakwana ya tiri ugbu a ara dịkwa ndụ ọ gada just mess onwe ya up because of ihe dị ya ghọta na ihere na omegbuole ugbu a na ya na-enye nwoke chizi n'otu ụzọ aga ihe ya ebegakwa ihe ya etikekwa dị na-eti enyi ka nwanne ezi oyim nwanne m akwa ọbụla ebe m hụ n'ebe akpọtara ebe ha nọzi ugbu a enyi ka nwanne na ezi oyim nwanne m na m lekwa ebe ha o nwetaziri onwe ha nwanne m okwekwele kwucha m si nne m ya si calm down ụdịrị ihe a mee gị gbatụgodo nkịtị gba nkịtị derugodo isi n'ala n'ihi na di ga nyere ya nyegide ike agwụ inyekwa 7 million naira ọ ka ga-abịakwa ọzọ Oliver Twins she will still come back for more and otu a di chọpụtara na ya na enyi ya nwoke ahụ ga that girl na enyi ya nwoke ahụ ga enweghị any other two ways about it ha abụọ ọrụ ga ihe awa ọrụ that young man ma Chineke ọ ga-ama n'ọnya one day
aga m asị gị gbagodo ha nkịtị, ignore. ị nwere right were iwe tere gị mma, mana gbagodo nkịtị. Ihe eme mgbe ụfọdụ na-adịcha mma, ihe eme ya na-eti marriage adịla over. Eche m na o rutele nke otu ahụ. Ihe a nwoke sị ị ga-aṅụrụ iyi, ihe a nwoke sị na ị ga-aṅụrụ iyi, ị ga-aga n'ihu agbara ṅụọra ya iyi. What changed? Ọ wee nye nwoke nshi na past ya visited, his past visited. Turn ọ dị otu ihe emekekwa ihe o chefurula echefu, ihe ọ hụrụ gị chefuo, ihe o kwetere n'ihi nwo chefuo, ka that man weghachitara n'ime ndụ ya. You understand how these things work? Biko nne m, wetu obi. Biko wetu obi nne m. Wetu obi, lee ihe ụbọchị ga-eweta. But that 7 million enyene, involve police ka ha tell we. Metro police ka ha were phone number ahụ tell we. So ya, even no enyi nwoke di ahụ, ka o si di nso ya gele police dey involved, ebute ya, ọ ga-provide that girl. Enweghị na involve police, unu use police. Ka offshore bank, a ga-fetch that girl out, or a young girl. A ga-ewete ya. And enyi nwoke di ahụ, they are aware of this thing. Ọ ga-akpọtara that girl. Ọ ga-ekwe bịa na ya bụ mụtara. A ga-trace ma call ya ma gị na a ga-follow her up. Men police involved, a ga-enweta that girl. Ụmụnne m, ọhịa m gwere, enwekwa ihe unu ga-atụkwasị ya, unu atụkwasịra m ya. Unu ahụ na anụ ngalugbeene enyi ka nwanne ezi oyi nwanne m. Unu ahụ na anụ obi wa akpa onye ọbụla nya ke ya. Ịnụ ngalugbeene kpachapụ anya. Hem na-eji m nọ m buru ya gbajepụ ufu bịa gbotowere ya ọnọwo ka unu were ihe mere onye ọzọ mụrụ akụ. Ọ gụkwa agụ kọmentị ọnụ ụmụnne m, enwe ihe unu ga-agwa nwanne anyị nwaanyị, unu agwa ya. Ọ nga ọha nọ m n'ọnụ, udo dịrị ọnụ.